Igbo sebilila Okongwu Dibia ewekwe n'iwe ọ sị that na Onyeze Jizọs ya mere ihe ọma apụtago bịa na-ekwu okwu ọjọọ n'isi ya na nsogbu adịla. Biko nke na Onyeze Jizọs ntị Okongwu ntị n'onu. Aga m iji ohere agwa ndị ọha na eze enwe mgbe ese si ụmụnne m edeba na ya ego na vidiyo. Onwere mgbe esi mmadụ ya ọrụ m ego na vidiyo. Onwere mgbe esi setụalụ m otu na net. God forbid. Onwere mgbe esi setụalụ m otu. Because personally, ndị assassin maka assassin ka mma akpọ ha. They were go already 87 million naira from me. They took 87 million naira from me. Plus 7 point something million until na moto. About 90 something million. But yes, 90 something million. Point of correction, Onyeze Jesus. Man, I'm not surprised. You know why? We're on the camera back to the show. Yes. First of all, I don't know surprise here. My reason. From right from day one, you are a betrayer, an ungrateful fellow. I go back more than one of the Cairo. This is not the first time you are doing this thing to me. I'm one of the kind of hatred they find. I'm one of this woman see. I told the baby don't since you will be the full car. Onyeze Jesus, everyone na one day did the video. But you have never called me for one day to come and do you video. In a how can we get me a or if I never know so can we marry and then I only get. And the ending now but pay fair now okay benefit him but you have never for one day called me or can help one them or can I want them or can one them they come. Yes. This is not the first time you are doing this. You may give and come say on your house. In your house during the time of Ayaranando. No, you advise me, you give me a fatherly advice. You give me advice that day, let's have advice about 50,000. Can you feel what they say? Mona, there you are, and I'm not to pico. No, so what I say, maybe if and I need. Mama can be seen here, nigga support. Would you? I'll give you. Not until now, why about just here. This send you put up on Facebook. Whoa, now I let you kind of Ndienga. Kiti here and at a pass. Sebastiana, if in German and Peggy, now can get you. Thank God that I have all the evidence. I can't not go yet because I want to happen. Metina can't number. I can't number them today. I can't not this. I can't do you Lego. I don't think you know the one. Only go the one. A key on my account number there. My account number is not there. I know my mother home baby. Your one leg why you do my mother. Poor baby no hotel. Then we'll go my Mubia. I want to make it nap with your money from see if I can come and then we'll go. Now we're outside the way on one you when you like everybody say na woman na phone na make person video hold on. Wait, I'm shooting. Which is true on you when you like it will be my mother warm never know where say mobia and where no land and where to ban. Second, I can't see my fan. Where's the father major? Later, I don't have it. That the only thing I can do is to seek the help of the public. Your sister. One nigga, why I said I think I still have her message on my phone. All that was on her phone. Your sister personally invited me to your house. Lord, I will not call as one family where to buy look like I can see my father.
na ọ nwekwa ego dịnụ na ndị a na-akpọ nwanne gị nwoke na sum of 200 million naira ọ ife agwa m nwesị ka ndị yọ onye ọbụla anyọta online ka e wee mezie ọkwa ya ka m pụta gbaa vidio esekpukwu ụmụma na that day na-ayọ ego I did not put my account. Ọ bụrụ na ị nọ na Facebook na ịkpọ mụta ilu m ego maka Onyeze Jizọs weta gị evidence iji wee kwụ ilu m ego weta the conversation mụ na gị asị si m nọ ego abụkwụ maka Onyeze Jizọs m were nye I'm ready to spend 10 years imprisonment. Does that evidence iji wee kwụ ilu m ego ya na conversation mụ na ịkpa ka ị na-esi m ụdị ego si m were ya kwere na slip iji tilu m data ego mma eji aka m ha ndị onwe m over to the police. Mmadụ etighị ọrụ ngwa naira tenko kpụpụrụ akpụpụ onye kpọrọ masị m ya call the family and make the payment to them not me. Ya niile emere ya sọ ka ọ wee dịrị na maka iwepụta arọ na ekpele niile nje ekpe ma alụsị njere eje kịta ya natakwazi ya azụ si n'ọgwayo ka anyị bịa gwu na be na ime ife anyị mefe our own pocket. Onyeze Jizọs ime nke mbụ ị na-emesịa kpọọ m okwu ịkpọ na Milan Hotel Asaba ebe a ka anyị na wee dozi ihe ọmbiko m gbagharụ na ọ jikwa wee bụ ndị nwame n'ọnya ma eji m ife ime ọkwa ifu ndị swan igbe ihe eji isi buli ya. Amara m ife o ji abụ na onye ọbụla m mesịrị ọgọ n'ụwa ife o ji akwụ m ụgwọ bụ ajọ ife. I don't know why. Not only you ọfọkwa ofu anụ ọfịa nwa na-anụ ọfịa ofu onye wayo na-ekele m nọ na-alụ dibịa mana ọ wayo ka ọ na-egwu ọrụ alụfio akpọrọ m ndị ọrụ ọjọgbọ jee ebe ọzọ arụgharị alụfa dị ọrụ na-ego m ka akpa m I know how much ama m ego na-spend go n'isi that dibịa but I'm coming to him soon. Nya ka m chọrọ ife esi before nke a wee pụta but ka m digodo down with you people. Akwa m afụfụ nta that day ama risk into ukwu wee bịa wee mee vidio. Gịnị ka m na-eme vidio ọkwa ka ọ wee dịrị m nọ mma ọkwa ka i wee pụta ndị mmadụ ife bụ ọnwụ na fon consign na Onyeze Jizọs wu more than 10,000 people ka ọ mee nnọkọtazie ike bụ m onye kpọzi amasị na mara maka azakatago nkọl isi na-akwa nkata akwatazi m onwe m ọ nwere ndị ya ahụfajụsi ahụ maka ya nchimefọgwọ na ike nji azakọl agwụgo m. Thank you ị ga-abịa si bụ this is what you have to use and pay me back. Ọkwa Onyeze ọkwa ya agwa gị na ọkwa efu n'ụwa ya ihe change you will never change. Aja agwa ya ibido ịbịa mgbe ị ka pempe ama m ife ime mgbe mụ na ya ka bi n'ụmụ ojii iche na m echezogo I know what you did to me mgbe mụ na ya ka bi n'ụmụ ojii mgbe ị ka bi with my mother anyị ncha niile bi n'ofu ụlọ n'ụmụ ojii ama m ife ime till death you will never change. Ị ka na-akpado isi your bad character mana nsogbu adịrị ya. Peace be unto you. Anyị ga-enwe